ụfọdụ ndị mmadụ na-anata ụgwọ ọrụ ha in the most deserving way. Ị ga-ahụ gị si yes na o kwesịrị gị. Ka m gbara m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwanyị mba nọ m za. Ya sị m were okwu n'ugbo towara ya ụmụ nwoke ibe ya. Ya gaa n'ihu sị m na ya alụọla nwaanyị. Mana nwaanyị ya lụrụ ya ma na enwere ebe obi ya nọ. Ebe ahụ a na obi ya nọ. Onye na ya bụ omega ihe. Onye na ya bụ gwudoge. Onye were love ya anọghị ya. Ọ na-ala bekee. Ya akpọbaiga. Ọ nwegara ya fiilie na ya na nwata nwa agbọghọbịa so. Ya hụ ya ọ masịrị ọ dabara ya n'anya. O jikwa ya ịhụnanya fiilie na ịhụnanya oji na original one. Ya ma na enwe ebe mkpụrụ obi ya na umeji ya nọ. Ya ma. Ha alụọ. Ka ha lụwakwara lụcha. Ya bịa notice after 5 years ya na ya bụ lụrụ. O ji ụmụ abụọ. Ya bịa notice na enwere kọl ọ na-aza. Mgbe ụfọdụ aza kọl ahụ bewakwa. Mgbe ụfọdụ mere fon ahụ ring were pụji ọ batawa anya ha ji kputikpu ka gịnị. Ya jụọ eso gịnị. Nwunye ya gwawa ya na ya mene mistake. Ya mene a very big mistake. Ya na-enweghị ike. Ya mara ya na-amaghị otu ejichi n'ime ya pụta. Ya jụọ ese ele mistake o mere. Ọ sị ya don worry na ahapụka. Ya jụọ ese ele mistake o mere ga-eme ya na ebe dịka akwa na okwukwe ọhụrụ mistake ga-eme the entire family affect. O mee involve ka mara ihe a ga-eme tie okwu ọnụ. Nwunye ya eshinishi anya n'ọkwara sị ya don worry. Akwa ya gbanwee. Otu shagwa ya okwu change. Otu even ọhụ ya na ọkọta ikelezi ya good morning. Ọ naghị. Ya jụọ nwunye so ya nwa the mistake o mere ka ya ghọta bịa now because for some time now ya gbanwere too much. No ya nwa the mistake o mere. Na ọgwa ya na ya ga correct everything. Nwunye ya sị ya na enye gị nsogbu. Na ya disturb ya na ha bịa ka ya eche echiche mara ihe ya chọrọ ime na otu echiche ime. Nwanyị mba nọ mza. Ihe a continue na-eme. Agwa nwunye ya gbanwegide na nwanyị mba nọ. Ruo otu ụbọchị nwunye ya gwawa na mmanya eji ahụ na ya chọrọ ịga ga-eletakwana na o teele na ihe ịhụ nne ya in only December time na onye nwere ya nsogbu na mpa ya n'ozighị ya and ọ ya nwa ada ya toshiri ụmụnne na ekwesịghị ịnọ naanị December ala December ka ya ga-ahụ mma mụrụ ya na onye nwere nsogbu na mmanya eji ahụ na ya chọrọ ịga eleta mme ya kpọọ oge nwaanyị na fon ọ sị ya yes na eji ahụ oge ya na-eji ahụ na ahụ mgbu m ege nsogbu na ada ya nwaanyị bebe letara ọgụdụ 2-3 days ka ọ nọrọ ya na ebiko ya so oke na ya gakwala arịa na ngwa nsogbu na ọ ga-alọta ya kwado nwunye senyechagbuo ya ego ọ ga-eji zụọ ma bred zụọ ihe niile ma ya ote mmadụ onye ga-eje leta nne na village nye ya ezigbo ego o ji agaja ọ ya ka nwunye ezowuliri ya hụta nwunye na ọ lawala ụmụ ya abụọ kwanụ nwa ha na ya nọ ọ na-awụ n'ụkọtụ o jikọta ma nwatakịrị ma na ya kpọpụga ha skuul ya gawa shọp taịm o ji aga kpọrọ ụmụ ya na skuul ruo ya kpọrọ ụmụ ya na skuul dewa ha na shọp ya gbasha kpọrọ ha lụọ na nwunye ya nọ na 3 days na village the third day she nọ ga-eme ya ụbọchị ka atọ nwunye nọ na village ọ lawara hapụ ụlọ ya wee shi Wednesday enyi nwoke na-alụbeghị nwaanyị ma ya na ya dị na mma ma ọ young man na-alụbeghị nwaanyị akpọ ya na fon ha ekelecha ọjọọ ese na ego ezidele ebe ya na ugbu a na ya jụọ ese ebe ka ọ nọ na-ele ebe ọ nọ na ya onye ọwụ na ọwa agụgbo onwe na-ele ebe ọ nọ ọ gwa na-ele ke ugezi na ọ hapụla kọntrị na oromoro nọmbe na ọhịa jụwara enyi nwoke sọ ọwụ ihe ekwere kpọ ya na ote ya na ya nụgo ugbo ekwu na ya na Asaba ọ jụọ esa Asaba ọ another state ọ gakwa na ebe a gị men agwa esi na enwe ihe buru ebi Asaba na ya na guest house na enwe nga ya na ugbu a na and ya na mmadụ nọ mana enwe ihe ya hụrụ gbagojugo ya anya dịtị na-enye gị nsogbu na ya achọghị ịma ihe ahụ ga-apụta mana ya ga-eme ihe kwesịrị ime n'ihi na owu na ihe erutela n'ụdị a na ihe emebigo ọ jụọ esi gịnị bụ ihe emeghe ebe ahụ na ya chọrọ iswitch to video call ka o were anya elekere ihe na ya ahụ ga enye nwoke switch to video call nwanyị mba nnọọ ihe ahụ ga na ihe oji gị wụrụ nwunye si ala kwuru na mmanya na oji ahụ kemgbe Monde na ihe ejighị on Wednesday ọ wụrụ nwunye nọ o mecha zoom na ọ wụrụ nwunye nọ wit nwa okorobịa dị nnọọ mmadụ oke gbaigola ntị na ntị ka aka ebe ya na ya abụọ nọ ha were mmanya dewacha n'elu tebụl ya na ya abụọ ha were ke nwoke were aka jide ha were aka ha abụọ ji aka ha abụọ tụkwasị n'elu ha tụkwasịra aka ha abụọ n'elu tebụl mana bentụ na-azụkụ jide aka ha abụọ jikọrọ aka ọnụ na ịga nnọọ ya gwa enye nwoke so wepụkwala kamera na o wepụkwala ya biko na ya wepụkwala ibido rekọd wa from another phone ihe aka anụgidere
ya na nga na-ele nwunye na-evidio nwunye ebewe akwa na-eme ebewe akwa na ya hụ ga na vidio na obega akwa ka nwoke wepụta nwa ya ka na kpọpụta handkerchief enye were hichacha anya mmiri na ihe a vidio gidere ya sị enye ọka ọtọ ka echere the next movement awụrụzi ha wee bawazi inside ka gawazile ha iwere room enye nwoke agwa ese ya so nwe ha ga-akọlụ that meeting off ya gwa ese ya mba na ya hapụ ya ka o rie ihe ahụ o kwe mụrụ anya otu a ka enye nwoke shi videwekwe kamera ha abaghị inside ka ha ruru inside enwezighị onye ma room nke ebe ọ na-enye nwoke si ya ga-abịa jụanụ ndị a lee mbe ndị a lọji na ihe agbọọla ihe ụmụaka na at least na ọ hụ na ya na ya ga-alọtawa na ya sị ka ya ka ọ mụrụ otu o si emeji ụlọ ya kụso nwaanyị rute n'ụdị a ndụ nwoke ya na-ebido ọ na-endenja na nwaanyị mba nọ mza elega ihe ka ike agwụ ya kpọọ oge nwaanyị na fon si ya na nwunye ekwenụ ya sị na ọ jọsọ pụwa ugbu ka ọ gaga zụta ihe na ya nwa onye nọ n'ụlọ ọsọ oke na ọnwụ na ọ bata na o mee ka ya mara na ya na-akpere na nọmba ya na ha aga ya sọ oke nwaanyị mba nnọọ mza ọ si ya kpọọ ha ebe 11 abalị oge nwaanyị ekwe epik ọ na-afọ m na ọ nọ n'ezigbo ụra o weta aka 6 o'clock early morning ya kpọọ oge nwaanyị na fon opiki ọ gwa ya were fon nyatụrụ ya nwunye na-enwe ihe dapụtara ngalugbo ene ya na-eme ka ya mara ma ya ga ka ya jụta enwe ihe chọrọ ịjụta ka enwe ihe kọrekt enwe ihe mege n'ime ụlọ ya enwe ihe chọrọ ịjụ ya ebe ọ nọ oge nwaanyị sị na ugbu a ka nwunye ya pụwara na ọ sị ya gaga zụta ihe ya jụọ sọ ga zụta ihe ele shop mepere n'ebe 6 ihe na ya ji apụga na 6 o'clock ọkụtụ oge nwaanyị sị ọ gwa ihe ya jụrụ ya sị 6 o'clock ọ ji apụju ugbo na shop niile o mepekwere na ọhụ na ya dị down na ọsị na ka ya gawawa ya sị oke na ya ga-akpọghachi back ya kpọọ oge nwaanyị again n'ehihie ebe 1 si o were fon anya nwunye oge nwaanyị sị ihe n'obodo okpukpo na ojughị fon nọmba nwunye ya gwa na nwunye fon ya anaghị ring ọ dịghị ahụ available na fon ya anaghị ring ọ dịghị available oge nwaanyị sị na ọ try wakwa m gwere ike ịga ya gwa sị o were fon nyakwa ya maka nwa ya nwaanyị bịara leta na o were fon anya nwa ya na ya kpọla several na ọ gwaghị ha nwa ya dị worried ebe nọmba ka ya na-agaga why not nwa ya iwere fon ka ekpoo ya gwana ya sị okere ya lekwe ihe mere fon ya ọ lekwe ihe ka ya na-ekwu ebe ya dịla ya kpolu ugboro ọ gwagaghị nwa ya nwaanyị na ya kpụga na ya ga-agwakwa mgbe ụfọdụ echefukwa egwe ya sị oke gbanyụọ fon o doo ya anya na nwa ya nwaanyị gwara nne ya ka ọ nakwetere ka ọ kọvara ya kpozi ihe again ije ahụ o kwesịrị ịnọ 5 days na nwunye ya nọga ebe ahụ nọ 1 week plus before ya lọta ka ọ lọtara ya na abụọ nọ na ya jụọ nwunye sị ele ebe ọ gara nwunye ya jụọ ya sị ele ụdịka ajụjụ ihe ka na ọ jụrụ ele ebe ya gara ya gwa ya sị yes na mmanya ọ gwaghị ya na ya kpọga dị worried ikwuru ya na ele ebe ọ gara fon ya ji ọ naghị aga nwunye si ya na normal network village this and this ya jụọ nwunye sị nwe ihe ọ chọrọ ịgwa ya onwe ihe ọ nwere ịgwa ya nwe ihe ọ chọrọ ịkọsatara ya nakwa ya jụọla ese ọ bụ ya ma wụ dị mistake ahụ nnọ ọ sị emere nwunye sị mba na ọwụ ya dị mistake ya jụọ nwunye so need the divorce nwunye mepecha mkpara anya lee ya sị na ka ejiri ike ga straight to the divorce na ụlọ ọhịa ya chọrọ na ngwa na ya ga-emekwa ya accept ya jụọ nwunye na ihe ọkọrọ awụ ihe ya jụrụ ya na ya onwe o need divorce nwunye si na ọ divorce na ya bịa rịọwa ya na-enwe ihe ọjọọ ya mere ya sọsọ nwe ihe ọjọọ mere sọsọ nwe ihe ọjọọ mere ya sọ oke na-enwe ihe ọ ga-ahụ na WhatsApp igbo ya forward ọra ya vidio na enyi ya vidio from screen enyi ya nwoke si ya na onye wụ onye nọ gbọla ntị onye wụ this person information ya na-enweta na this guy shala bekee bata and information ọzọ ya na-enweta na ya na ya bụ nwere 10 n'ihi na ọ kweghị akụrụ ya ọ na-achọ ịgwa ya ihe gbasara past relationship ya ọ na-achọ ịgwa ya ọ na-agwa ya na ya achọghị ikwu maka ya achọghị talk about it no past no nọrọ in the past na onwe ihe ọ na-ekwu akụrụ ya gbasara previous relationship ya na information ya enweta na onye nọ shala bekee lọta na ọwụ onye a ọ gwawa ya sị no past ebe ya chọrọ ịnọ ya nọkwa na ọwụ ex ya na ya na ya bụ nwere something to finish ya na ya bụ nwere something to iron out na okwu nkwa enwere nkwa o kwere na enwe ihe ọ nidiri inye ọ na-enye na ọhịa kwere ya gara ka ya na-ayọ ka akọ ya gara ka ya setụlụ ya jụọ sị na mmanya dị aware of ije ahụ gara ya sị mmanya dị ha were ya gwara mmanya sị na ya kpoo na ya gwa na ya nọghị ya na mmanya dị ha aware of this thing ya so oke na ele mgbe ọ ga-adịrị dị ka ha la ka ya grant ya divorce nwunye agwa ya sị mgbe ọbụla ya chọrọ inye divorce na ya ga-anara divorce mana ya marakwa amara ya ga-akpọ ụmụ ya abụọ na enwere lot of things ọ na-amahụ gbasara ụmụ ya na ọwụ ya nwe ụmụaka abụọ na ebe ọ chọrọ ka afọchachi ọ naghị afọchachi na ụmụaka abụọ na ọwụghị ụmụ ya sịrị ili na ọwụghị ụmụ ya sị na ọsọ ụmụaka abụọ awụghị ụmụ ya sị ya sị oke na ga-achọpụta ya nọrọ nga ana
chọkọlata echego niile enwere gwere ihe mbụ somethings erere chịkọlata ego kpọrọ ụmụaka abụọ gara ọnọ DNA test result apụta wụrụ na ụmụaka abụọ ụmụ ya ụmụ ahụ wụ ụmụ ya yereli mkpichi ha because of nne ha ji ọnụ kwuo na ọwụghị ụmụ ya na ya kpọrọ ha ga DNA test result apụta na ụmụaka wụ ụmụ ya na ya mụrụ ha 99% ha abụọ wụ ụmụ ya ya nọ ngasị nwunye na ya alụcha na ya kpọrọla ụmụ ya kpọrọ ụmụ ya nwaanyị mba nnọọ grant nwaanyị a divorce leta ka ya bịa chọpụta that na that young man wụ first love ya wụ love ya wụ mkpụrụ obi ya wụ mejie gawara ala bekee kwe ya nkwa na ya lọta ya ga-alụ ya ochege naanị ya ma ihe kpatara na o jiri ochejuru ike agwe ọ bịazi bịa dakarị ya ugbu a ka ahụ alụla ọ bịa filie na ya wụ mistake ya grant kwana ya divorce na ọ chọburu ịkpọrọ ụmụ ya pụọ na ọ chọrọ ịchịrị ụmụ ya abụọ apụ na ọ bụrụ na ọ wụ ha mara Chineke ya ekwechiri butekwa ire kpọrọkwanụ maka ga mee mara ma ọ ya mụrụ ya gwa na ọwụ ome because ọ gwara n'ihu ya ekorokotom na ọwụ ya nwa mụrụ ha ọ gwara n'ihu ya ekorokotom na ọwụ ya nwa mụrụ ha nke ọ ga-agwa na ya kpọrọ ha ga echi ụmụaka tochi echi emechazi ikekwe ihe ọ chọga hụzi ya lụghachitazie sisi kpogwawazie esi ya kporozie ha gaa DNA test ọ gola ha ya n'ọgwụkwa ihe kwuru ọ gola ha ya n'ọkwa ihe kwuru mgbe ahụ ajụjụ ajụwazie so nwaanyị gwara gị na ụmụ ọ mụrụ gị na ọwụ ụmụ ị gaghị ga chọpụta n'oge ka ugbu a naanị na o ji ọnụ kwu ego ịchọrọ ụmụchi gị ụmụ ya sef ga-ajụ ya na si na olee otu mma ha ji si na ọwụ ya mụrụ okwere ọ gaghị ga mara ma eziokwu mawachi ọ jụ ha na ngwa ngwa were ha chega mme na ụmụ ya ga-ajụ ya data ajụjụ o were na ọ chọburu ịkpọrọ ụmụaka ahụ pụọ echizi uhu nwuricha ikekwe ihe ọ hụrụ hụzi ya ọ gwazie si na ya kpọrọ ha ga mee DNA test by then ya bịa chọpụtazie mgbe ahụ ụmụ ya toshiziele ọ ụmụ ya galitere isi ochenjiziere ya ede mata ya sị mba kpọrọ ụmụ ya ga lee ha hụkwa truli na ụmụaka na ọwụ ụmụ ya ọsịzi na nwere ihe ọbụla wish ya na eme ya gwa ya sị na ọ wish ka ya na grant because that man ya na ya bụ rijuchafu ha na open place na mind because of no ha feeling na ha gbara moto ga ebe dị anya ha amaghị na ụwawo dịka one room na onwe ha ihe zoro ezo n'okpuru anyanwụ Chineke will always make a way for the innocent to see what is coming for them and how to dodge these evil bullets. Chineke bụrụ eweta anya hụrụ ha denwe standby na-eche ha ka ha bịa Jehova chọrọ igosi ihe ọ na-eme mekwe na o jiri expose ya na ha eriwekwe richa ga were room ka metọpụ ga efuru afọ ihe ahụ goga ya orie riju afọ na egwodo ya datie ya grant ya na nwunye separate ya na ihe ọ kwụrụ n'isi ekporo ụmụ ya gashi ike ya lụọ adịbekwa na nwaanyị na ya ka na-eme ka ụmụ ya galite isi na ha na-ehe etokwala by the grace na ha na-ehe etolitekwala by the special grace of God ya chọghị onye ya alụbata nwaanyị Igbo ọ bịa were mmiri ọkụ rogbuchere ya ụmụ ya na ya na-eme ka ha galite tọkwanụ ma ya rọtọpụkwanụ ụlọ ya bitere ya bịa buru ha nwaanyị Igbo nwaanyị pụta ha problem family ya na ọ ga-akwa ya aka na ọ bụ ma abụọ ya ahụ otu nwoke otu nwaanyị ya ka ya eji ya fesi ha tiri ụlọ ya ji n'aka ya ebu Chineke mekwere na ebere biznes ya na ọshala na ọ na ha agala 2 years ya na nwunye divorce na information ya na-enwetawo na enyi ya nwoke ahụ kwekwere nkwata otu na oshekwe nwa ha na plan na eru ha ugbo ya emejiere ya akwụkwọ send ya for ha na kemgbe o kwere were ya gbakasacha ya tere ya mma ọ nọkwanụ n'ụlọ enyi ya nwoke nọ n'ụlọ mgbe ya divorce nwunye na nwunye ọ dị agwe na enyi ya nwaanyị na divorce ọla dị because of him ọmanye na plan gawala bekee kwe ihe nkwa na eru ha ugbo emejiere ya akwụkwọ ofetewe na kemgbe ahụ ruo ngalugbo ene akwụkwọ emejibe na nwunye nọkwa na amịarị na ihe oregezi ugbo a na ọwọkrịka emodige ndị mmadụ bịa bịa wee ụmụnne m na-ahụ na ụtọ ụwa na-adị ọhịa ha na-akpọ ihe na-egbu kirikiri distraction ihe megide wọ past si hapụtụ ya ebe ahụ ọ nọ especially mgbe emuvuru on ị gaghị asị na ihe a na ọ nọ in your past imuvole on that thing enwene replacement gị were kwụkwọ nga abụọ kpakpa ejejeri ngo gaghachi ha na that your past gana connect ọ dịkwa ahụ mma ọ jụrụ njọ ụnụ ahụ na a beautiful home a beautiful family a beautiful marriage nwere nwa otu nwoke otu nwaanyị nwee di na-agba mbọ na-agba mbọ na-eme ọfụma not there for you ọ gịnị ka ihe sere okwu na ọ bụ mmadụ ị ga-ewere obi ya tụkwasị ebe ụzọ na-adịghị ọkwa na ị werere obi tụkwasị onye tụkwasịrị m obi kama jangolova akpari ohere kwere ṅụọ nkwa sị ya gịnị ya ga-alụ na gị chere ga alụkwala di na gị chege no from him nkwanụ nga from him naanị ṅụma chege lo after how many years ya ebebere lo gị hụ na olola
Ye twist he ngotu no she twist to nga ngotu gi ga pụta from marriage nọ n'ime ya ka ọja ya chọrọ ishi n'ụzọ azụ kporo ụmụ ma Chineke ekwere Chineke sị mba na ọwa ekwesị nwoke achọpụta ma ụmụaka oke kporo ụmụ ya kọsọ nwoke niile ka ị ga-agwụ taa ha nwee time ị ga-emenwe ihe dị ene ụfọdụ ụmụ nwoke once gwara nsọ ụmụaka na ọwụ ha ma mụrụ ya kwechiri na ụmụaka na ọwụ ka na onye ọzọ dị n'elu kwetegodo na onye ọzọ dị n'elu imagination emena gị na ụmụ ahụ ọsọ ka ọ ga-ewu nwere ike iji mma achụ gị na ha ọsọ mana the man sị mba na ọ shọkọt na ọ ya ga-adị shọ kporogale ya ụmụaka wụrụ na ọwụ ya nwụrụ nwaanyị elege mmadụ eji ya produsiri ụmụ abụọ lege nwoke bịara lụrụ ya n'anya ọcha n'ịhụnanya tụtụrụ mmadụ eji egbuja ya because of akara ogiri ọ nọrọ ala bekee ka eshi ala bekee elu ụkwanụ first love ya di flower ya sị na ọ ga-awụ na mkpụrụ obi na ọ ebe ọ nọ mana ihe na ọma gị wee ebe ya mkpụrụ obi ya nọ mkpụrụ obi onye ka ha nọkwa na ebe ya onwe ya nọ ka ha gara ha lụọ after how many years witness dissolution of this beautiful marriage na ịga n'akụkụ were nwaanyị na-ezuru m ike agba ya edere mkpu agba ya igwe agba ya zuzuzu gagaga tụtụrụ ya gbaja were ezuricha ike mmanya ha na plan kwe ya nkwa ahụ o kwere before pụọ kembụ na ya agaghị alụgbo ya emejiri akwụkwọ na-agala 2 years akwụkwọ ahụ o mejiri ọ ka nọkwa na Naịjirịa na-erugharịzi aga ere ọkịrịka di ya ekwe na-eme ọfụma ọrụ gị ụlọ ya o ji ụmụ ya abụọ unu anụkwanụ ya nụzi n'akụkụ na ofe atọ ụlọ ya ka atọ ezinụlọ ya ka sị lekwe ụlọ nwoke lụgabụ ya lekwe ebe nwa ya na ụmụ ya nọ n'ụzi ofe a na-atọ ihe ya aka ụfọdụ ụmụ nwaanyị onye mere anyị onye medoro ụfọdụ ụmụ nwaanyị biko n'udo unu osi ike gịnị agakwa ụfọdụ na-eme afọda na ụmụ nwaanyị nwere brain ọkụkọ ị ga-asị m ihe n'ugbu a nene nweta onwe ihe n'ugbu a ọhụhụ brain ọkụkọ ebe m na-adịghị nsọpọtụ i generalize ya na ụmụ nwaanyị onye ka ahụ nwere brain ọkụkọ na brain mosquito sụkpo ya ha na onye ka na o nwere brain mosquito karịa ịsọ ụmụ nwaanyị n'ihi na ihe a nwaanyị ya mere na complete brain ọkụkọ ọsọ ọrịọ gị na-asị agbagharị na ya ga-aṅụrụ iyi na nwe nwoke ọzọ ga-akọrọ ọsọ ha na ya ga-aṅụrụ iyi na ya biko ya jụọ sọ ya bịa kwụọ ahụ ụgwọ isi ya lụgharịa ha ya ọsọgodo na ọbịa hụ bịakwa ụgwọ isi bịa hụ ụmụnna ya gwa na ya chiri ikpere ha bak na mgbe sọsị ya ewetezi ụgwọ isi na si biko nọkwa naanị ụgwọ isi dat praịmarị ụgwọ isi ahụ na enwekwara ihe ego ahụ ga-awụrụ ya na ọbịa bịa ụgwọ ụmụnna na ya chiri ikpegara ahụ nwunye ya gwa sọ na-echi ụta ahụ eme na egbu ji amara echi gawa ha ga-abụ na a ga-ewetakwa list lụgharịa ha otu na-echi alụ ọwụhụ banye ụgwọ isi na ọgodo na ọ banye ụgwọ isi na ọ pụọla ya n'anya na onye ewa good reason tatiọman ga-echichi ala bekee elu mapụta aka na mamara eji ya nara ya nwunye ya ga-ewere ejiricha ike gbaforicha ya ọtara ya mma mmanya na plan laghachi ọgwa ya si ya bịa lụọ ha kwe return ya back n'ụdịgịnịkwa na ụmụ ya gwụla n'ụdịgịnịkwa na ọrịa gidere obegidere na obegidere na oge nwa ya bịakọtala na ya maha na mgbe ọ lụrụ ngara na ya bịara lete na ya ma na ọwụ ka ọ plan oge ya na ya etigekwa etige sọ ihe na di ya na-akwa ekwu okwu ọ na-agwa ihe ya ga-ekwu na otu ya ga-echi ya ma na ọ nwoke ka o soro pụwa na ebiko gbaghara ọrịa kwa ihu na-azụ ọrịa onye azụ narị ya onwe na-arịọ ya na-agwasị ya rịọghị ugbo na ya lụghachita bịa kwụọ ha ụgwọ nwa ya gbara n'eji kpokpute na m jụdela na ọwụrụ nwa ya wụrụ nwoke ibe nọ nga na-egege ya na ọwụrụ nwa eleghị ị ga-eme na ụlọ kpachapụ anya ụnụ na a lot of things gaga n'okpuru imi ụmụ nwoke ibe ya a lot of things gaga n'okpuru imi ụmụ nwaanyị n'ebe ha kpọrọ home na onye ọbụla leruo anya ihe kwesịrị dị ga-adị nke na-ekwesịghị ịdị aka ha dị nke a na-ekwesịghị ịdịrụ mma ka ahapụ ya ka ahapụ idije chi fe na-eji ejigidezie ihe oge aga ahapụzi ihe nọnsensị eji na-akakulesizi how long ejirila datin a na-ahụtazie na time all this time na ọ ga-alala ha n'iyi nga ahapụrụ ihe na-enweghị isi n'oge ka mmata na-eji ejiri na-agachi na olileanya dị na mgbọtawere ụmụ nwoke ụmụnne m ụfọdụ ụmụ nwaanyị ibe m ihe ụwawo nṅomi ihe m na-eji m nọ mgbarakwana bịa gbotowere ọnụ ka ụmụnne anyị ka onye ihụrụ onye azụ were ihe ka unu were ihe mere ndị ọzọ wee mụrụ akụ ụwawo nṅomi onye ọbụla wo akụ onye ibe ya mana ọ wụ na ele n'ụdị iji wụrụ ihe ịrịba ama ihe wụrụ ihe ịma atụ ụfọdụ wụ ihe ịma atụ ọjọọ ihe ọ ga-wee lecha ihe mere onye na-asị God forbid ndị ọzọ amụrụ ihe ụfọdụ ụkwana ihe ọma elecha ihe mere ọsị ihe mere onye erutekwa m ụdịka mma cha achọkwa m ịdị ka nwaanyị achọkwa m ịdịkwa ka nwoke nọ ihe na nwanne anyị nwaanyị mere ihe na nwanne anyị nwoke mere mmekwa ya ọ ga-abara m uru enwe ihe nṅomi karịrị ya danụ ihe mmadụ ga-emecha ya wuo ihe a na-agba n'aka na-awụrụ ihe a na-agba n'aka mmadụ awuo lọs nyere onwe nyere ndị nwe nyere ezinụlọ oshi ụmụnne m onye ọbụla mara mee kelee nye eme ọnụ ndị Igbo si ihe onye ọchọ ka ọfụ ịnọ ngalugbo ene past ng okpowala ng enwere ote ex ng shi na-agwa ng beautiful words na mgbe ị hapụrụ ya na ya was naive, I was young, ejicha m ego nwoke adịbe ka nwoke kwesịrị ịdị
I still love you. I still want you. Gị feel na mmadụ gwara okwu. Ikekwe nwezi otu dị nshi mee. Inwezi obi mgbaghara. O melitu mistake. Gị kpetekpe iri. Ye kwuo n'elu gị kwuo na. Because somebody no somewhere na gwanga na ya etole na ya machọla na ya kpatala ego na obi ya na ọ ka na ebe nọ. You will not understand the mistake you're going to make until gị ishi ya iji agara ha. Past nwekpewala ngogbo. Ọ bịala na adị ka nwa eku n'aka jụrụ ara. Ugbu a ka ọ maara ihe. Ọ bịawala. Na gị gbaghara. Na gị pụta. Na ka unu finish. Na ya gị filie na ebe ị nọ ikekwe dị ejicha ọ ikekwe naanị ṅụma mana obi agawala ebe ahụ. Ị consider wala ịlakpo ị gaghị eche otu ọganiru ezinụlọ ṅụ si aga. Ị gaghị eche maka ụmụ gị, ị gaghị eche maka di gị, ị gaghị eche maka otu unu gị na di gị ejikwa ka move life unu forward. Gị were obi gị na-echeta mgbe ọ na-arị elu, na-echeta egwuregwu ma mgbe ọ nọka ga flawa. Gị na-echeta cheta rutezie mgbe ọ sọ na ya etole na ya kpatala ego na nwoke ahụ ogodogwu na gị pụta. Ị consider wala the life is too short. Otu onye shetu shute ya takọ gị shedina. Onye mechaa ya eme gịnị ya erie. Igwe okwu ya wụ taa ịmaghị otu echi ga-adị. Nọrọ ebe ị nọ onye mechaa ya eme gịnị ya erie. Ọ nga ọha na m n'ọnụ udo dịrị ọnụ.